Odigori na mma. Odigori na mma o. Utala. Aja mau bukai. Hey, ya tahu aku. Có giờ kìa. Đi cũng mua. Nó không về cho tanh nè. Ọ bụ nnekwu ka eji ebi okwu. Ọ bụ nnekwu ka eji ebi okwu. Nnekwu na ya. Na-ekelekwa m ụlọ, mani nọ. Nnọọ nwanne m. Lapia. Debe waya, wo na du ko e believer. Yo no, wa. Ke no. Ya ke gwa digba kai si jo. Kai si we jo bi. Na ejimu mu do je yo tawa. Ai we na baby ya fala. Ka si baby for what? Chika. Ola ina ku ya ku ai mo lo le ku ga ma ga ne. Ka na se ka. Akabana chika. Si ai ka. Mu ai go bi de. Ai ni ne. Ai wo ba na ba o promo gi mo si e mo ya tawa. Ola bi ya. Maybe Alpha again. You can be more to come to that.